Tata ndị ada ka nji maka ha wee bịa. Onye ọbụla amụrụ asa ada ejirọkwu ya kparịa amụ. Ọ ya mere ada daa n'ana asị na enwerọkwa m ego ewu ma ego ehi m ga-eji wee kpọlite gị. Adalukwe naanị. Ndị ada bụ fanwa bụ brokers of peace n'ezinụlọ. Ya bụ ha nwa na-akpọkọnata udo. Onwe ka ife si wee na-aga ọ dị aga ọfụma. Ha nwa ka a na-akpọsị ha nekwa o na ife na-ayasasị n'anya n'akụkụ gị. Ifu ndị ada azụsiri ike ha na-adị ka amụ ha na barracks na-eji aka soldiers wee zụfa. Sometimes ha na-sound authoritative mana ọ bụrụkwa ya bụ na ha dị authoritative. Ọ maka otu ha si wee nọdụ ọnọdụ fa, ụdị ekike enyego ha, ụdị ike ha dị n'ezinụlọ. Ọ bụ na ha ji ha otu ahụ wee tonite, ọ bụ na ha eji ha otu ahụ wee so mmadụ, a ga-eji akparị amụ maka na ha nwakwa bụkwa ndị ahụ siri ike mana obi fa dị menebende. Ya bụ obi fa bụ ha nwere obi nwanne too much. Ndị ada dị spiritually strong. Ha nwa bụ ife na-akpakọnata ezinụlọ spiritually, ya bụ mana ekpere mana ife ọbụla. Ya bụ ndị ada bụ fanwa na-eme ekishon ihe ọbụla akalụ n'ezinụlọ ma dị ọkpara ahụ ma ndị sotejere ha n'azụ bụ ada na-eme ekishon na ọ gara ọfụma. Ejiro ndị ada akparị amụ. Ụdị ifechukwu nyefa na-arụ kalịlị dịkwa ka diọkpara. Ihe dị na diọkpara dịkwa na ada, kama na responsibilities ha na-abụ dị iche iche. Ka emesịanụ ka ọ dị na vidio m ọzọ. Ndewo.